Ugwumba. Nwatakịrị egwu atụghọ ọma nne m ọla nwaanyị na-anụ anụ fọrọfa na ochere n'echiche ọnwe ha ama ofu anya nwere ike ị na-enye nsogbu na ọ bụzie mgbe ọ mapụrụ ya amapụ n'ọha anana ya dị ọnwa ya n'ọha maka enwere ike makwarizi ya ogbugbo ahụ n'ụzọ buru ya na ewumambita na edinwegetiri na ụmụnne m ndị nwaanyị ka m ejirigoro gwụọ ha ji mma na ha kwesịrị ijego zọọ nnefe itiri ife gbupụrụ iwu mmadụ mkpụrụ ọkpụ n'anya bishọ ọ natabe m again ọ bakwana na season ịmụ ụra again ịma enwere mgbe season ịmụ ụra bịara pụta mgbe ahụ Bianca Ojukwu ji ụra wee masapụ nwunye gọvanọ Obianọ ntị na mmemme mere na Anambra mgbe ahụ mana ụra nke a bụ ụra pụrụ iche bụkwara ụra na-afụ oyi ihe o ji dị etu ahụ bụ na dịka anyị nụrụ na Benin ka o mere na Edo steeti ka o mere na nwaanyị anụrụ anụ bidoro mbọchị izizi aka nọ na reception jiri maka rice wee were ụra zụzụwa nne di ya ntị zụzụcha nne di ya ụra nwoke wee kpọrọ ya nagodu ka a yọchara ya biko abalị na-abụ o wee sị na ya da anụzi kpọnarị ndị be ha wee faịlị ya for divorce na nwaanyị ya na ike ya agwụ ya a wee na-agwụ ya ndị ọkaiwu wee na-agwụ ya sị ya na iwu Naijiria akwadoghị gị na mmadụ nụọ ịchụ anya n'abalị na-abụ na ọ ga-eruleta afọ na-abụ ebe ahụ ka okwu dị. Who looked frustrated already went ahead. People from groom's mother's side attended the occasion at the time food had finished, and the portion of food the bride left for her parents was the only available option. The mother-in-law had approached her daughter-in-law and whispered to her that she would like to take some of the food to give the couple who came from a far distance. The new bride vehemently refused. Mother-in-law, who looked frustrated already, went ahead to scoop some food herself, but the bride took it from her and poured it back into the cooler. Angrily, the mother-in-law slapped the son's wife, and she slapped the mother-in-law back. The behavior of the girl was not in order at all, because she disrespected her mother-in-law, and that shouldn't have been. I believe that if this woman had some level of respect, some level of submission, she would have reacted to the point that she reacted to the extent of challenging the mother-in-law. Some people who spoke on the matter condemned the bride's action, saying she would have shown respect to her mother-in-law. The bride went too far. It's a wedding. After the wedding, there's a life. I'll send that girl packing immediately. I won't even waste 2 days. That very day, I'll just send her packing. When you are going to home and you're already showing that you are not well cautious, your family are not good, then you should be getting ready that you have no seats in that marriage. The husband learned of what happened and decided to be patient for wedding reception to be over. After 2 days, he filed for a divorce. A female lawyer, Barrister Franca Ose Kayodele, however, said the law does not permit divorce after only 2 days. In our own Nigerian law regarding marriage, for you to file for divorce, the marriage must have stayed for at least 2 years. Demen. Ebetike. Imana nwaanyị bụ ngwugwu. Nke onye tọgịtara. Wee bụrụ na nwoke ibe m na Edo steeti na ihe izizi ọ tọgịtere na ngwugwu nke nwunye ya bụ ịmụ ụra. O wee chọọ ebe a ga-azawa ụra ahụ. O wee bụrụ na ntị mama ya mama nke nwoke ka a pịawakara ụra maka otu efere rice ma ọ bụ otu ka mkpọgana otu basin rice ka o wee kwanye ugwu. Asị ikwuo gị ọ bụrụ na ọgụ a ka a mara ụra ahụ ka etu ha ga-eme etutike ndị be ekene m unu ka m gwere nketa ihe mere na m uche bụ akpa onye ọbụla nya nke ya afọrọ m ihe dị wrong na ihe dị ga emerụ mba ọ bụrụ na mmadụ ka a mara ya karị nabata ya seriously afọrọ m ihe dị wrong na ihe dị ga emerụ nwanne dị ụla ife mfo dị wrong gbọdat na nne die na die die onkwere nwanne nwaanyị nne die ọmụtakwara ụmụ nwaanyị
ihe a bụ na public ebe a na-agba akwụkwọ asị m na ọ bụ na ọ mụtara ụmụ nwaanyị ha kwesịrị ha bịa the wedding o wee mụọ ụdị ụla ụmụ nwaanyị ahụ ọ mụtara ha ṅụrụ bụ usoala na ha ya akparị ya dee ya ji mmanụ because nwoke dị involve asị na woman bita because ọ bụ na nwaanyị mụtara nwaanyị wee ma nne gị ụla ihe ụmụ nke nwaanyị bụ na nwanne nwoke tie aka ha pịagịrị bọtụl n'isi na akparị ya aka wute akwa ahụ egbugide egbuche eti enye crutches wee na-aga na crutches and ife ndị mmadụ ya eti ọnụ maka ọ bụrụ nwaanyị to nwaanyị fa ya eti ọnụ ma ọ bụ ha na nwoke mana ọgwa na ụmụnne nke nwaanyị bịazie ọ bụrụ ọgọ na ọgọ na anụ ọgụ nye ka ụtọ dị na bikọs mgbe hazi o nwere ka nwanne nwoke tizi aka gị bụ di ya ewee maka na ọ mara nne gị ọla i wee chọọ nwanne ya gbupụ ya mkpụrụ ọkwụ n'anya maka ọ bụrụ na nke ya na kịta mere oke cherezie after 2 days ayọchazie nwoke biko ọ nabazie nnọọ sizie na anụkwaghị m ụmụnne ndị nwaanyị ọ na-apụ mmemme ụmụnne ndị nwaanyị je tata dị woman gbupụ ya shege ọ bụ na ụmụnne ndị nwaanyị onwe cousins ya eje nụta nne nwanne fọg go differences diva a na-akọ ya ọbụla akụkọ ihe ọbụla na soshal midia na-ewu n'anya ife ahụ ife ọbụla ka a na-eme respect ka nwoke react atụ ụmụ nwaanyị ọrụ ụnụ ka ọ bụ ọ dị ka a na-akọta ikasi n'oji ọgwụ kechi die na gị bụ nwanne di gị ebe ọgwụ eji ekwụta ọgwụ dibịa gwụna dị ọ bụrụ na o tiri gị bụ nwaanyị kunye rise vote for your brother mmadụ dị eti nnu na ifonu a na-akọ ya kata na social media enwere ka ọ na-akọ ya wee jebe kọt enidi kọt nwaanyị to nwaanyị ebe dịka mana kwadogwo m nke anyị kwuru kịta nke anyị siri ụmụ nwaanyị ha ga-atinye nwunye nwanne ha ihe maka gị asọmpi ya sị mgbu pịa mkpụrụ ọkwụ n'anya mana gị ka a ga-eji ga tiwuye ihe ebe ọ bụ na ma ọ bụ na o nwere ihe dị agha akpọpụta ya ga bịa mehe na mgbe akwadogwo m nke ahụ ihe ahụ bụ nobody should put asunder nke asunder ahụ na n'otiri onye otiri aha ọgbụ ya one ọ bụ na ọ nne dị ka ọ bụ for the fact na eziri aka ya ewu nwaanyị kwesịrị ịmụta ụla ụmụ nwaanyị Igbo gbupịa mkpụrụ ọkwụ n'anya mana n'uche nke nwoke ahụ kwesịrị ịkpọrọ ya na ị na-abịa atọl o depend na nwoke ebe ọ bụ na ndị bini ọ bụkwa na ezigbo onye bini ka ọ bụ o kwesịrị ọkpọrọ ya na were mee sacrifice ọ bụrụ ya bụrụ njọ adị bụ kịta na nwoke bụ ihe ga-anọ na nga sacrifice amara nya mere ya dibịa gwara ọzọ wee gbuo dibịa ma edicha na nke nwaanyị aka ha nke nwoke eme sacrifice ofu onye ma ụzọ be dibịa na-eme sacrifice ofu ihe ya ma bụ dat ofu ugboro ka a na-anwụ maka o nwere ife ya bụ ome ọ bụrụ na ka m gwa gị na one of our program data a sị nwata gbere igbe bịa taa m arụ m nwere gbere igbe jetakwara ọdọ possible nwata gbere igbe bịa taa m arụ ikewa m isi because na mgbebukọ igbe ọ bụrụ ife ụmụazị ka anyị na-eme nwatakịrị egwu atụghọ ọma nne m ọla nwaanyị na-anụ anụ fọrọfa na o chere n'echiche ọnwe ha ama ofu anya nwere ike ị na-enye nsogbu na ọ bụzie mgbe ọ mapụrụ ya amapụ na ọha anana ya dị ọnwa ya na ọha maka e nwere ike makwarịzi ya mgbe ahụ n'ụzọ buru ya na ewume mbita na nwoke tiri na ụmụnne m ndị nwaanyị ka m ejidoro gwụọ ha ji mma na ha kwesịrị ije zọọ nnefe itiri ife gbupụrụ iwu mmadụ mkpụrụ ọkwụ n'anya bishọ ọ nata m again dịka unu afụgodo epetika si na ọma nso di ya na ma ya bụrụ nke ịdịwa ịnọwa abalị na-abụ mana ịmụ na-echeki bụ ịma na ọkụkọ ọbụla ga-abụ oke na isi na-akwa mgbe gị na ya bụ nwaanyị na-aga mgbe unu na-akpa ọ bụrụ na ị na-ene anya ọfụ ọ bụrụ na nọọtụ apụghị n'isi ị na-ene nwaanyị ahụ anya ọfụ ma ị ga-afụ na ọ na-egosi gị sign na ihe dị etu a nwekwara ike ime maka na nwaanyị ọbụla nwere ike ịka obi ma nne gị ụra mbọsị wedin akpọbughị ya iyi exactly mgbe a na-eme courtship na mgbe a na-eme oyi o nwegoro etu o si gosi na ndị bụ unu abụghị ya na-eji mfa na ya da anụkwa anụ ụdị nke a rute ọ bụzikwanụ na ọmụgwọ ka nne gị bịara ka ihe a ga-eme nwaanyị ọ ga-egote ụtarị pịa nne di gị na a na-enyecha nkwụ anya tupu ekwuri ọmụ maka ọ bụrụ na ino akpara nkwụ n'ọrụ nwe ịma nnọkọta isi ka ị gakwute ọmụ n'ime ya bụ na enegogiwa bụ nwoke anya ma efu na enweghị ihe ị ga-emeni maka na ọ bụrụ na e nwere ihe ị ga-emeni mbanụ ọ ga-atụ n'egwu ọ na-egwu adịghị ya n'anya ara karịrị ibe ya kama ejiri ara gwọ ara maka na
mgbe nwaanyị nke a bụkwa nke nwoke ebine nwunye aka ọ dakwa n'eto ahụ mma nsịkwa ahịnze Chineke na nwunye m ama mmeni ọma nche dị echiche ya in fact ọ na-ewute na mma m anọ ọ na-ewutekwa m na mma m anọ mana ọ bụrụ na nwaanyị m chọrọ ịnụ kara obi mee ụdị ha ahụ ọ bụghị nke asịsị etinye nwaanyị ihe enwụrụgo mgbe ofu oge ofu oyi nwoke uwezogesi na ọ bụrụ na nnọkọta nnọọ ịnọkọta titu nwaanyị ihe itutu ihe ka ọ marakwa na ihe na asị ga-etinye nwaanyị abụghị ga-etinye chacha na ọ bụrụ na iti chacha na nke ahụ bụkwa mmehie ịnọkọta metụta ya aka ka o wee brain ya wee reset ya so ihe m na-ekwu bụ na ọ na-ego nwoke anya mgbe ejighị n'aka ikwughe netin akpara na ugbu aka ikwughe netin ọrụzi ka ịdaruru ana ọ bụrụ mgbe ahụ ka ị na-aba mba ya bụ na nwaanyị egosi n'ihe merụ na so ihe o nwere ike imenwu bụ ịgawa court for divorce eji wee gwa esi ya na nke a chekwechi nke a n'ịma divorce until 2 years nke ahụ bụ iwu ndị oyibo anyị na-akwanyere ha ugwu mana ọ bụrụ na ị ga ha court kwara ịma nsị nwaanyị ya ji nwaanyị na-arụ onwe ma ọ bụ ị gagorin for separation amaghị m etu a ga-esi mee kịta maka nwaanyị ọbụla na-eti nne di ya ihe isi ya na nwoke biri n'ụlọ maka na iwu kwuru na ọ ga-anọ 2 years iwu ha ga-agakwa imegharị ya nke bụkwa eziokwu Ugwumba a support kom nwoke tere nwaanyị ifo etukwa nya dịka like mụnwa dịka na o tiri nnekwu ihe nke eji eriset ka m bịa mụnwa ọ dịrọ possible iti nwaanyị ifo because na itie ifo onwe aka ga-eme apịa na ahịa mana asọ ga-apịa na plank abịa sọ ga-apịa na 2x2 ma ọ pịa ya oche no it's true ihe ụlọ nkwuru bụ etinye ife ọsọsọ apịa na plank ịpịa plank ọ bụ ịpịa plank ọ bụ egwu lọv ọ nweghị ite ife na maka ọ bụ na-ebe ọ ya ese okwu na ite ife ya bụ problem apịa me 2x2 anọ ihe kwu na mbido kwefuru ụmụ nwaanyị na-ama o nwere ike bifo otie nne dị ife ọzụgodị ya agụ slap you the man na say love maka ọ na-ebido na ụtụtụ ana onye ifuru mecha gbuo de ya inu mana ọ bụrụ na da nwaanyị megide na emegide love love ọsị nwoke ma ị garịgo n'ebe ahụ mba ịtọnụgodo dọgide n'aka jide itibeghị ifo wee pigire ya aka ọ na-achazi red isi ihe ọ mistake ọ na-asị gị na sorry isi achị ka nghọtagoro ihe imere na ịmụkwọrọ nsọ na ihe weta ofe ọkụ ya iyo oruzi ọkwentị na ịbụrụ onye bụkwa onye ala because ihe na-eme abụrụ na ọka ọ mara dat na ihe abụ n'oge eria so na ịhapụ asị gị metigeti mma pịa gị plank ya ka iwe mara dat na ife ahụ egwuregwu egwu ha atụ gị metụ nne m aka ụmụnne m ndị nwaanyị ha atacha afọ maka ọ bụ na ha etirito fọkọpụ na egbeta ndị Gen Z ebezike mana ka nke ọrụ nke a bụ mụ ka o mere ọ dị m ka akọbugo m ya na mmemme a ofu nwata m chọrọ ịnụ mgbe ahụ onye Owere onye mpaghara Owere ezigbo nwata ahụ mana imego ndị a achọghara m etu a ntoro ogo ka m chọọ onye dị tụ shọt ka wee ọ na-abalansị ihe na bụfọ a na-eme ihe na afọ na nwata anya na dịka aka a na-asị gị na afọ in love nke m bụ na afọrọ m daa yakata na-eme bikọs achọrọ m ịnụ anyị achọgo m ịnụ ka m ga-eji na-eme ihe na nnakpụrụ okwu n'ụlọ na o wee ru ofu ihe notisi n'ebe nwata ha nọ bụ ngarị na nke ya ma ọ bịara na nke m anyị nwee okwu mụnwa dịka gentleman m bụ ihe m na-eme bụ ejiri nwaanyị kunie ebe ahụ pụọ ọ bụrụ na dịka obere argument kama ọ ga-adawa nke na ọ darụziri nke ịrụ aka n'ọnụ maọbụ ime ihe na ejiri nwaanyị kunie pụọ mana mmekọta kunie na nna apụ ọkpọm taa ọ ga-ebugodo ụzọ yọm biko yọm ụmụ na-egwere ike na-aba mba asịzie m oke mgba achịrị m ka im ka m pụọ ọkwụchie ụzọ ị na-ekwu a na-ekwu ọ sịghị biko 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 okwu onye ugbo na-abịa ikwe na ị na-esi ọgwụ ọkpọ taa o nwere ike ọ bụrụ na ọ n'ụtụtụ na m na-achọ ịpụ ịga ebe dị m mkpa umeke shọ na o bitere ihe na metosi akwa nyi na ọ bụrụ na ọ na be m ọ bụrụ na ọ na be ya meto akwa nyi kama emechazikwa ọ gasara m ya wee mekata ofu ụbọchị ya etuezie m ya nnọkọtasị kedu ụdị nke bụ every time mụ na nwata afọ mgbe nne m na nna m ejighị itinye wee zụọ anyị ha kụziere anyị itinye mgbe ha na-anụ nke ha ka ezi ka m ga na-eji na-eti nwaanyị nsị mba na enwere anyị kpawa ya ka nkata nsị ya mkpọ ya afọ ya sị gịnị butere ihe a ọ sị m mana ọ bụrụ na mmekọta pụọ mgbe ahụ maka mgbe ahụ apụrụ m n'ọkụ na nnecha nwoke na mma wafọ anyị mbọ itoro ogo chapụ
chapụ sorry ke fine boy bịakwuzie mgbe aha eji m aka a na-akpọ ntụfụrụ na gịta amam ne na akpọ no mkpụrụ like this ọ na-ada na chọọchị osi mana na ha bụ ndị nọ na kwaya mara na ụmụ agbọghọ na-awụrụ m mgbe aha ka nkụ a na-ekwu anụ ka a na-akpa nkata maka ndị chọọchị ama emeghị ya open foundation ọ dị m na ya na-anụ ka ụfọdụ na-agba asị na brother Mike na Chineke gazikwe o doo ya anya na ndị a na anya ha dị n'ebe ya wụ na ya achọghị ka njiri iwe ahụ pụọ ala ịma na ọ na-abụ anụcha ụdị ọga ahụ ekpeji ya n'elu bed na achọghị ka m bụrụ iwe ahụ pụọ adị ama ụmụaka afụọ m n'ụzọ nagharịa ya nwoke na-azụ teritori ya ọ bụrụ edu ka anyị nụọ ọgụ anyị nụcha ọgụ ka edube ezizi anyị kpere ka anyị dozie nọọ ya mmerụ na okenye mma na ntinye ihe dara na nnọkọtara pụọ n'iwe na ekweghị nke ahụ onye bụ nwaanyị tara anyị kwado mana anyị ze Chineke na m anụghị maka ọ bụrụ na nnụrụ ya enwere ike kịta ala ahụ ịnezie m anya adị m ya na Chineke wee mechazie nye m ụzọ amaka Eunice onovu ha nwaanyị ahụ amaka ezigbote nwaanyị ewu n'ọnụ ihe turi nke ọ na-eme gị onwe biil i nyere ya kwụọ ya kịta hapụgoro ihe ọ na-eme onwe biil iweta biil ya ọ bụ ụdị biil bụ na ọ bụrụ na onye m biil enwere m ike ọsị m weta inye m biil 10,000 ekweta m ya na aga m enye ya m pụọ asị m ya ese nye ya meseji ya na enwere ebe nnọkịta na enwere etu echi ise jigoro m 12,000 na otu m ose nyere m 12,000 esi m na enyezi ya 10,000 jide 2 rie one ei mba kunsa okoro na ọ bụrụ ka eji agba onye dere mma akụ gị disku igwe gwakwara ya n'oge ka ọ ghara ịghọta ọ bụrụ ka eji agba ịma ofu nwoke nwoke na alaba enwere ihe ọ kụziri anyị mana ka nka akụkọ ụfọdụ wee mụta enwere ofu ụbọchị ya na nwunye ya na-ekpe ikpe na okwu na-esere ha imego onye ọbụla na-ekpenu ka e nwee point nwaanyị si na ofu iwu ya bụ na every time ọ na-ebi ego every time ọ narị ego na ọ manye ya ọ bịakwa mgbe ụfọdụ sị ya biznes jikwa eme nka ọ narị ego na ọ makwa nyeghachi ego ya ka ezi ka ọ ga-eji ọ chọrọ ka biznes atọ eto ka ọ chọrọ ka ọ daa ada anọkọta ndị nwoke wee sị ya ngwa ka mgbazi na eziokwu ọ sị nwaanyị ya bụ n'anya ịkọntrol ego from 1,000 obere shop ga ọ na-abazi na million na so ihe ya ga-eme bụ ijigoro nwaanyị bịa ego na mgbe ụfọdụ na ya ma enid igwe ego ahụ ya na-ebiri na ọ na-enweghị ka iwe ego karịa ya n'ụwa kama ebiri ya n'ego maka na anyị mekọtawa ego karịa ya na ya ga-atagbu onwe ya n'afọ so o wee mezie confession a nwaanyị wee ghọta asị oke ịmago mgbe e kpeziri mgbe ụfọdụ dị ama mgbe okwu ụfọdụ ji pụọ so na kama nwunye m ga-aka m nwa ego ebiri m ego akwụ ị nwere ike sefụ hazie ihe dị agha ọ bụgoro kesi ịkụkwụsị onwe n'isi ka nwaanyị wee wepụta ego ego ahụ gbadata small ka o bido bụkọsị ịma na ụmụ nwaanyị ma echekwa ihe so ọ ya ka ọ dị ebeziga nwapịachi okwu mana lota na-ekwu ebe anyị nọ ka m gbaghachitekwa azụ ebe anyị nọ bụ nwaanyị marụ nne di ya ụra na bini ka o mere mana ha ejikwute ya bụ na ya afụgo duto ihe na-emegasị na ala Igbo kịta ọkachasị ebe ụmụ nwaanyị nọ ma ndị nke nọ na nga kịta ma ndị nke onye nke chọrọ ịkụgbu nwa ya na nke ahụ mere na Anambra enwere onye nke ejidere mbọsị a n'Enugu ọkwa abalị onye gara aga na o buru nsị ọ nyụrụ wee nye nwa ya na ebi ya riwe n'ọnụ ihe a niile ọtụtụ ka gasị na ụmụ nwaanyị Igbo ọ bụ nwaanyị Igbo mere nke ịma nne dị ụra mana ụmụ nwaanyị Igbo na-emegbu ụmụaka ya na ha bi ruo nke na mmadụ nwere nsị ọ nyụrụ wee nye obere nwata ya rie n'ọnụ onye ka anyị jisi ka anyị wetakwe adịkwa ama ka anyị dụọ ndị be anyị ọdụ n'oge ya bụ okwu ikpeazụ ka anyị ọ bụghị okwu ikpeazụ pịachie ọnọdụ ka anyị ndị be anyị ọ na-amụgo na ihe a bụ ime obi eziokwu ihe na-agwụ bụ nke bụ eziokwu etu ọbụla isi na afịa anyị na-ekwu eziokwu n'anya gị bụ nwaanyị ọ bụgo na azụ ga azụ na inwe home training nne di gị bụ nne gị ka ọ bụ ndị oyibo sụrụ ya ọ na-aghọtara ife ọ na-akpa mother in law ọ bụ mother in law because once abịara kpọrọ gị be your parents the father abụghị your father in law according to law he is your father in law your mother in law your sister in law so ebe a ka ị na-ebuild family ebe isi wepụ
let me tell you one thing. Go before. Can go again. Makandi ofo. Isibu na ibo ezigbo nwaanyị wee nụọ di. Isibe di gị. Let's say na mo epetike na anụ. I wee si be m na ikezi ifere ike bara na be nata be ụnụ. Ihe ezi nne gị ya ajụ gị ebu. Kelu ka ndị be gị melu. Maka ọ nọ be nke isa na ọ dị mma. Ọ sị gị ha ọ dịghị kwanụ. Isa ha hapụgoro mmadụ dị na dịghị abụ ọ sị gị gịnị meru. Ịkọwa na ọkọkọcha etu a. Nwaanyị mụ ife ya sị gị ikwuchaga ọsọ ọbed ka ya ala ka ọbed ka ya ala. Iwesa mmanụ na ndeta be nna gị ọ sị gị mba. Na ọbe be dị na gị na dị nwe problem gị je kọsara nna dị na onye afada anyị lọ gị. Aha bụ ndị izizi ga-ekpezi. Ndị izi ekpezinu. Ima what it means? That thing you make you build your own home. Always at every small excuse about bana beginning bennam for us bennam they don't we don't eat crumb bennam hamenka bennagi reach from bedigi and a bedigi will begi hello ụfọdụ even they say is na bro bennagi bro nkoza nna gị ayafe be gboto nwanne gị afa be gboto ndị ị na-anakwu mana di gị ọ si fe be gboto on na-eme gị ife niile all your own home ka ọ bụ your own family and ịnọkọta gị enwe obere iburu n'obi ikpọ iburu maazị na iburu na-ebe fizbe nna ha na mana na ihe eji change name ọ bụ na ị na-aza Ifeọma Epetike ị na-aza Ifeọma Ugwumba before mechaa change ete Ifeọma Epetike bụ na nye abụ be gị ihe abụ your house ụmụ gị na-aza that name so unu emezi na ife na-ete unu n'ọtarụ ina ben nna gị ọ bụ na nna gị bata ịnata bụnụ ihe zajụ ka ọ ga nwoke merụ iwe kwekwe etu a nwoke mma his onus ya sị gị bịa nwaanyị na be gị ịsa ka ime ọ bụ nna nke nọ ọ sị gị na gị na be gị na be nna gị gị na kwuo nna di gị ka ije kọrọ ife ọ bụrụ nwoke ma ife ana ọ bụ na ịma ife ị na ha na be nna di gị let me tell you ụmụ nwaanyị ịchọ ime wee bụ nwoke ịta anyị nọkịta diga na efisi kpaka the first person ya report to ọ bụrụ na nne ya na-akwere ya hinne report to nne ya ọ bụrụ na ijekwo nne ise nekwo because na give a report to the case she will always like to say okay so wado ma mo remember ni wan disi ado no ma na ya fe mere she will now talk to the son because he have family of okay build it does not kpata your own because kpata your own nne ga akwere gị nne di akwere di begi ka ọ na-eme gị na di ukpechi ikpe uwe gị na-emeze nya gị na di ukpechi ikpe kịta ikpe amadi gị na-emeze ụmụnna akọ yetara ka gịnị ụmụ ka ikpe mere sị na anụwa m isi anụwa m after all single mother so biko nụ unu ekwena ka datin na-eme ife anyị bụ ndị okenye advice ka anyị na-enye unu and we can take a horse to the stream mana anyị important to drink any water ekenekwe m unu ọ dị mma n'ịpịacha okwu nke m bụ na mgbe ụfọdụ ọ na-esi ndị nne na nna n'aka maka na ọ bụrụ na nwa m nwaanyị gaa di rum ahụ o si na ya pụọ ọ bụrụ na enweghị onye ọzọ ga-anọ n'ime ya enye m ya tenant exactly maka ụfọdụ na-ebu n'obi na rum m ka dịkwa bepam ya kparịkwana m na rum m ka dịkwa bep ikekwe edekoreti eri ọfụma ọ kachasị ndị be ha ji ego ọzọ bụ na nwoke ga-asị nwa ya gbaratara ya na bụ nke mbụ na ọ bụrụ na chi ejibeghị too much nke ịbụọ bụ na ọ bụrụ na ihe o ji nata abụghị itigbu ya etigbu ka nkọ iji pịacha okwu m bụ na ọ bụrụ na nwoke na-etigbu nwunye ya etigbu nke ịpịagbu ya enwere dịka anụrụ m ya n'akụkọ anụgo m ya ọtụtụ mgbe enwere obodo ọ ga-abụ ọ bụrụ ụmụ okorobịa nọ ebe ahụ dị permitted from mbọsị ịgbara nkwụ na ha enwere omenala imere ego ị wetara bụ na ọ bụrụ na ihe ka ị na-eti nwaanyị o ji nata akpọ ụmụ okorobịa na be ha bịa kụọ duka kụpụghị mkpụrụ ọkwụrụ n'anya mana ọ bụrụ na ọ bụghị ihe ka nne ya ma ntinye aka maka ọ daa na nke ahụ achọrọ na ịga mana ọ daha ana na nke na ị chọrọ ịkụ nwaanyị ka ịkụgbuo na iji ya amụ bọksịn ebe ọ bụ na ifuru Anthony Joshua ọ ga-abụ ịga gị na ya kụta iweta ego
ya bụ na anyị nọkwa na-ekwu anyị adasị nwaanyị gị maka ụmụ nwaanyị ga-abịa na comment section kịta na-asị na ndị a na-akụ eri eme mba anyị adasịkwa nwa nke m nụọ di ọ bụrụ na ọ daba ọ nata kama ị ga-akụgbu ya akụgbu mba achọghị m ịnị nwa m na ndụ biko adịkwa m ama biko ndị nke m gakwanụ ntị ịchọ ije dị ọ bụrụ na ị chọrọ ịna be di gị ọ dị wee kọmara gị ntị ihe echere ka ndị egwu bụ nwunye m bụ ụzọ na kepụta ka esi eme ana bifo nne na ọ echere ka nne mụtara m nwụgorunu papa m na nne m divọs ịma ihe na-aka ọsọ onye gba kpekpe a na-enye ụnụ ka m bịa ịma na enwere ihe bụ ngarụ enwere ihe bụ dịka na nwaanyị gbara ọsọ aga ma na mgbe ochie a na ịma na a na-eme ya ya ka nsị na ọ dị na agbụrụ ndị agbụrụ bụrụ mgbe ha na-ana di maka nkọwara ihe ọ bụghị na di ọ bụghị na enwere ihe ọ na-abụ eme nwaanyị aga gwa ndị be ha nekwu ihe a na-eme ya nekwu ihe a na-eme ọnụ a ga-etinye ọnụ mana mbọchị ahụ ọ narụrụ ọ ga-aragodobe nne ya ikekwa ma ngwa nne ya na ọsọ ka ọ gbara o ru n'ụtụtụ nne ya gachazie bata n'ehihie agwazie esi nekwu ihe onye a dị etu a na-eme nekwu ihe dị etu a na-eme ọ bụrụ na ihe ka ọ na-eti ọ bụrụ na ihe ka ọ na-eti nwoke wepụ aka n'akụkụ nne ya ga-apụ ga kpọọ ụmụ okorobịa be ha ese etiziere nwoke jọb ma ọ bụ sef nna ya ọ bụrụ mụnwa ewe nna ya akpọ m ọgọ nwoke ọgọ oke nke na-emezinụ ịmakwara nwa gị nọbe m ọ batara n'abalị ka ifo echi niile bịa m ite nnukwu akị nwoke na nwoke akọwara m ya na ịmakwara ụmụ nwaanyị na ka si eku ume mana biko orugo na ụdị ya nke bụkwa na ije wee zụgụ ụmụazị eme gịnị gị na-akpacha nkata ọ na-aka enwe ife dam nke na nkịta ekwe izi ụmụ okorobịa ụmụ okorobịa jee ebe ha jee biya aka ọ bụrụ na ndị be ha nwere ndị ala tu mba ndị ara be ha ma sọpọtụ nyanwa ma ọ bụrụ na ọ bụ onye ara yes maka ndị ara ma ibe ha nwere ihe nye ihe na-ekwu na famili ọbụla nwere nsogbu na idozi it very simple nọ nna were onu ọma kpọọ ọgọ nwoke asị nwoke ibi ụzọ sibe ite ịkọwarị ya ife ọghọta ha because na o nwere ike ife na-ese okwu akwụ ihe na-ese okwu abụ na ọnụ ụmụ nwaanyị o nwere ike nwoke kwuo otu nwaanyị kwuo 40 ma gwa nwoke ife ya bụ ịgwa ka ọ ghara idinwu ịkpọzie nwoke kọwachagharị ya ifu that na ana sometimes bifo emebi ihe adịchọ na nwa gị na isi ekpekpaka ọ na-efe ya ma n'ọnụ godio na ihe ọ na-eji akwụkwọ ije dị maka na once ire ezibere ụmụaka ka ụmụazị ghara ife ebe di na nwunye na-aka ọnụ maka ụmụazị fa na ebe ọ na-aka ọnụ megide nwaanyị eso nwaanyị na ma ọsọ nwoke o ya enwere effect on trauma because o eme onye na ọnụ dị ọnụbido kpọba ntu ọmụrụbido goba aka because ọsọ ihe nna na nne mere ka ya eme so ọ ka mma na ha tụrụ together ụnụ mara ihe a na-ese okwu jee mitie father in law nwoke ọ bụ na nwunye gị na-enye gị nsogbu jee mitie nne na nna nwunye gị si na ekwe nwụrụ na-eme o ana ha wiri ị na-aba ịdị ya eji nwa bụkọdụ first of ihe eji nke mbụ kpatara ji abụ iche ije okwu nwaanyị eje nke mbụ asị na ịkọ aka eje nke bụ asị na introduction ihe na senten onwe problem ndị jee ka akọwa ọfụma akọwarụ egeluo because iweta crisis na family gị ọ na-eme nwazi affect ha mekwu maka nke nwoke chineke ka a na-efe agbọghọ a na-efe nwoke in the next 30 years ihe na-ede na ahụ eme expire ụmụazị ahụ life anọ in crisis ka uru irite n'ime epetigo mana ihe a bụ nke a ị na-ekwu emezie ya akọrọ onye akọrọ ihe a bụ ọ bụrụ na ya bụ mmiri ka nọ n'obe ụkwụ mana ọ bụrụ na ọ gaa na nke mbụ gaa nke ịbụ ikekwe etiri ya nke mbụ tikpọtụ ya obere anya ya zacha mechaa ihe na gbatuo ọ nata nke mbụ nata nke ịbụ nata nke ịtọ mbakwa sigakwuru that man metụ ya aka small mana ka njụ ogugu mba ọrụ oge efo ọmara nwoke je ekwu bright prize nwaanyị ọ nata ka o tibe ya ife chineke ịma ha na-ewere ndị na-anyị ara ndị be ha nụtara nwaanyị ka e wee dotuo ya anya onye bụ na bifo unu eje unu ka enwe unu dị unu ya enwe nsensi kwụsị ndị ajụ na nwoke ọbụla kpatara ego wee bịa okwu nwaanyị kpata na ịbịa ya sị gị ihe eje ya ugboro ịtọ ka a marakwa data na karakta gị ya pụtarịrị maka na ịma ha na-enwere ndị a na-anụrụ nwaanyị ọkwa ịma na enwere ndị n'ọrụ nwa gasị ọkwụnụ asịrị m ga-anụ nwaanyị nekwe na onye ụnụ nụtara that's the problem na-ekwu asị m nwoke isi dị mma maka ndị ka isi adịghị mma a mekwu nwoke isi mete na ọkịta iji aka gị kpado ego ịpụ na ịchọ nwaanyị chọta nnọọ nwaanyị mechie ego kpọrọta tie ya ife ọ dịrọ possible so ọ bụ na onwe ife omere ihe provoke go ọ mmadụ aka ọrụ ndị okenye or even your friend
maka na nwoke ọbụla na-apụ ala nwere ezigbo enyi ime ite ka ọrịa anyị edozi nwunye sie nje ekwu bụ ka a ghara ị na-agasasị ụmụaka not maka di na nwunye maka ụmụaka ka ọ dị mehe effect ọ dị mma ma pịazizi nke m site n'ịkwụsị na ọ bụrụ na ihe ọbụla ọ bụ na emekọtana enwere mgbe ọ ga-agba ruo ma ụmụaka epetike na-ekwu maka ha eji nwaanyị onye ọbụla agara onwe ya ụfọdụ osụsọ gị na nwunye gị ahụ ma ọ bụ gị na di gị ahụ mgbe ọ ga-eruzi mgbe ahụ ike ga-agwụgo onye ọbụla ịnụ ọgụ mana nwoke mata na mgbe ahụ aka ga-adaghị ọ bụrụ na ị na-eme na ikweghị na ikwe o ruo mgbe ahụ aka ga-adaghị gọọmenti bara n'aka ụmụ nwaanyị ị na final emesịa Opuro brush igwe ejenga